Igbo ndị nwe m, ekene m gị nke onye chiri ya zelu. Daalụnụ. O nwere ka o si dị m n'obi wee gbarapụtaghị ife m nụrụ kịta na-eme nnyaa na taa, nke mere nwanne nnyaa ka na-ewe m nke taa emekwa, nke mere nwanne nnyaa wa ọkụ gbaga ọpụ iwega ọnụcha mme mma ita nọrọ n'ọkụ. Eziokwu na asị nnọọ shọpụ mmadụ bidoro ịgba ọkụ, akọ nke kọọ nke ọzọ, ife niile akọ for me ọ ka dịka akụkọ eje agha, mpịtọ, because ọ ego ndị ụmụ mmadụ na eziokwu na onweghị onye ọkụ gbagbu, mana ụfọdụ anwụrụgo tọgbọrọ, ụfọdụ anwụrụgo ka ebe ha ga-esi bido. Ife a na-akọ egheghị eghe, ọ wee sịkwa na ha achọghị imepe shop, o meburu na emepe, o nwere ike ndị mmadụ ebu ha ebubo onye mara ife, mana ọkụ na-agba, ọkụ wee gbarie ego ụmụ mmadụ. Ekwetere m na ife a just mee, ife a dịka planned situation. Agwọ nọ n'akịrịka. There is a green snake in a green grass. N'ala Igbo ha batakwa nnọọ mgbe gboo ka anyị na-anụ na ndị Hausa batago ọka kịta ha batago ọpụ iweka. Kemgbe anyị ga-ebini n'ụla wee gbara jee ndị fire brigade, enwere mmiri, onweghị any prearranged plan enwere n'ala Igbo. Soludo anọrọ dị ya n'imeghiri. Soludo kwesịrị ebe ọ nọ na from video mere m si ya, o je na-esogharị ndị kọntraktọ ka e wee sị i wee compare ezi onwe gị with Peter Obi. Igbo enwe eze ajọka, ọ bụrụ kọs. Ọ ya mere njisi na ngwụcha okwu m taa, m ga-asị ka anyị tinye onwe anyị n'ekpere, nke onye ma eme ya mesie ike. Ọ bụrụ na ị ma ekpe, ọ bụrụ na ị ma agọrọ arụsị, ọ bụrụ na arụsị gị ga-aza gị, kpesiere arụsị ahụ ike. I need deliverance. Mụnwa bụ Christian, ebelivuru m na Chineke mmụọ nsọ, Chineke pụrụ ime ihe niile, Chineke nke kere n'igwe n'ụwa. Ana m akpọkue ka o si dị m n'obi, ana m akpọkue nke mezie taa n'Enugu Ezike. Ụmụ nwanyị ndị ajadu, ụmụ nwanyị poor ladies wee pụtazie ka ha mee rally. Onye gasị na ihe a na-emegasị dị ha mma, ha mee ha arrest. From the clip, I don't know how to put it on live here. Wee jide ụmụ nwanyị a gasị, tọchịkọrọ ha, na-apọnishi ha, na-atọmenti ha. Ifu video a, even ntinye here sef, enwere ike YouTube ebutuo ya. O nwere ihe bụ torture. Ha nche ụmụ nwanyị ndị si na ihe a na-eme adịrọ ha mma n'obi, na ọha nwa mụgasị ụmụaka a na-egbu, ndị di ha ka a na-egbu, ndị ụmụ ha ka a na-egbu. Ha nọziere n'ụlọ, ọnwa awakpo ha n'ime be ha. Ọ ife ndụ mmadụ chọọ, ha pụtazie n'ilo esendie ndị amị. 60% of ndị amị ahụ n'uche nke m bụ ndị Igbo. Ezie gị igara gaba debe arụ na ị na-arụ ọrụ amị, ị na-arụ ọrụ oyibo, which nonsense ọrụ oyibo. Ije na-ekwukwugharị zombi. Ọ ga-amasị m ọ bụrụ na ị na-ege ozi a, tụsaa ya. Ihe m chọrọ ịyọ ma gị ma onye ọzọ, ndị Igbo ibe m, bụ ka anyị tete n'ụla, ka anyị tete n'ụla. Ụla anyị na-alahụ kịta ọjọkakwa. Na ọ dịrị gị mma taa, ịmakwa ka ọ ga-esi dị gị echi. Igbo enwe eze bụkwa kọs. Ọ bụrụ na ọ ga-amagbu onwe ya, ka anyị jikọọ aka.
ọ ga-amagbu onwe ka anyị jikọọ aka mara ma o nwere ndị anyị ga-akwụnye n'azụ, ndị ga-achịkọta ndị mmadụ, ọ bụghị na-egbusisi ndị mmadụ. Anọ ndị ọda dị asị mbọsị dị otu a, mbọsị dị otu a, 9th 10 11 12 gịnị nwa apụtana n'ilo ka ebe eji ihe niile eje. Igbusisi ndị nwanụ kwesịrị ịwọ ndị ga-elidi, ndị ga-ehelp, ndị a ga-anụ onu ha n'obodo, ndị a na-atụ egwu ha nwụsịchakwana. Anyị efurukwu a ife ndị UN kwuru mgbe gboo aha ha sị na sososo period 2030 na aga enwe Igbo language. Ọ na-akpa ọbịa na mmezu because mgbe be anyị wọziri mkpọmkpọ ebe mụnwa na-ekwu ihe anọkwa Germany, mana enwere my family there. In fact, I am more home oriented. Ihe m ji nọrọ ebe a bụ be anyị dịba ha na mma mgbapụta, mana aka m ga-enyeta ahụ okwu a nna ha ekwu to motivate 1 or 2 persons ka anyị nwee ike binye n'ụla. There are a lot to do. Ọ bụrụ okwu ka ị na-ekwu na-ekwu otu ọbụla anyị ga-esi wee binye. Ọ bụrụ na iso nwanne gị na-arụ amị, nwanne gị na-arụ polisi, marakwa na ịbụ onye Igbo, ekwela ka ha ji gị wee megide ndị be gị, ndị bụ unu. Ndị a na-anọrọ a na-agba mgbe okpuru, na-agba ndị be gị, na-agba ndị bụ unu mgbe okpuru, ọkwa cause. Let there be a revival. And ka ọ ga-esi wee mee otu a nsi wee ekwu gụnwe n'ụzọ nke gị. Onye ọbụla pụtara nụ ime nke mara mma si kwado ya, onye eme nke jọ njọ si kwuo ya. Anọ na ewu a na-anwụ n'ọgbụrụ. Ka Chineke nyere anyị aka. A sị nka m kwuo ya, ọkụ gbara gbarie shọpụ ndị mmadụ. So mụnwa ebe nọ na nọrọ n'okpuru doing nothing. Onwe onye ga-ekwu anything, onwe onye na-chọrọ ime anything. So ekwusie social media. Let this go beyond social media. Ọ bụrụ na anụ unu achọrọ nka this channel ka ọ bụrụ ebe m ga-anọ na ama ọkwa nke m nụrụ nkwu obi m. Biko, if I have gained nothing, let it be a motivation. Give up onye Igbo na-anụ unu m now. Please help me to motivate you. Binye ma ọkwa otu o si dị gị n'obi. Mee ka ndị ọzọ, ndị ofu onye na mmadụ abụọ mara that na ihe a na-emenu n'idiri ka ebinye kịta because ndị mmadụ na-anwụ. Onwe onye na-ekwu maka ya. Ndị a niile shọpụ gbara ọkụ, ha gbara ọkụ gbara shọpụ ha na ka ebe ha ga, what will be their next hope? Families. The moment ha mere anyị attack financially, economically, we are gone. We are finished. Anaghị edebe arụ ndị Igbo nwee ego. Ego gị nke unu nwee. Ego na-eke unu nwee. Ego akwụkwọ now. People are in trouble. May we be liberated. I pray in Jesus' name. Amen. Bye.